ọzọ ndị nwere agba ọzọ nkili ọzọ ndị nwere agba ọzọ nkili ndị ọzọ nwere agba na n'Igbo kụnyeni n'ome nke bụ egwu ndị ọzọ ayaka Jizọs na-agwa unu obodo ekwelugo ndị a na-eche eche obodo ekwelugo ndị a na-eche abịa obodo ekwelugo ndị a na-eche eche ọzọ ndị nwere agba ndị a na-eche abịago obodo ekwelugo ndị a na-eche eche obodo ekwelugo ndị a na-eche abịa obodo ekwelugo ndị a na-eche eche ọzọ ndị nwere agba ndị a na-eche abịago ọzọ nkili na n'Igbo ndị ọzọ dị ebube n'Igbo ọrụ unu ka ọra na-eche ndị a na-eche eche nwere ibe ebe na-eme gavani n'iru na ihu dị n'azụ onye na-eche nwere ibe na-eme onye na-ebekwu ebekwu nwere ibe o ji eme ya ndị ọzọ nkili ụwa na n'Igbo obodo ekwelugo ndị a na-eche eche obodo ekwelugo ndị a na-eche abịa obodo ekwelugo ndị a na-eche eche ọzọ ndị nwere agba ndị a na-eche abịago obodo ekwelugo ndị a na-eche eche obodo ekwelugo ndị a na-eche abịa obodo ekwelugo ndị a na-eche eche ọzọ ndị nwere agba ndị a na-eche abịago aya o nwere ndị a na-eche eche o nwere ndị kwudola obodo n'azụ na-ewepụ imi ọnụ elie nsị obodo na-ekoru uko na nkịtị ma ọ bụrụ gbọgbọrọ mmadụ ka obodo ji eko vụna vụna ewepụ ndị mmadụ agụsịa o nwere ndị a na-eche eche n'obodo ya bụ ndị ọzọ nkili na n'Igbo ọrọba ka n'Igbo ji bili onye si n'ọdị ovele ume ọzọ ọzọ dị ebube umebugo iya ka ibulu ekene His Royal Highness Eze Ugonwanne Dr. MC Ugene JP FCA Ezike the Fourth na n'Igbo Petro nna ndị ọzọ anyị kelele iya Orejem ka anyị kelee chairman ọzọ ndị n'Igbo ọzọ anaghị ndụ elue gị bụ aka mele azụ ọgba nkọlọlọ gị mere ọzọ n'Igbo o ji wee bụrụ ọzọ nkili chairman anyị kelele gị ọ ga-adịrị gị mma n'ugbo gị chakele achake ka anyị kelee Chiemeta Lawrence nwanna bụ ọzọ kwụlụka bịa ọkwụlụka gbado anyị kelele gị sekretari jeneral ndị ọzọ jeneralu sekretari ọzọ na n'Igbo chi ọkwụlụka bịa kana ọwụlụ anyị
ekele Ozarinze odogwu Ozarinze ekwuya Ozo nwere ibe n'anya ikelele gị Provost ndị ọzọ na n'Igbo Ozo nwere ibe bụ ya Ozo nwere ibe bụ odogwu Ozo injinia Imanna ma odogwu wele na n'Igbo Obo wele na n'Igbo wele ndị akpọrọ wele na dị iche n'elu Ozo prọfesọ Samuel nwanna ama ezie ndị bụ prọfesọ eriro nne Ozo nwanna mara anyị kelele gị ka anyị kene achịta ntị ichie nwa izu ndụ nwa ebe n'ebe Ozo nnukwu ọgaranya bịa nana ụka bụ bịa ka anyị kene Brigadier General Arinze si ebe n'ebe ọchịagha Ozo ọchịagha Adịlịja n'Igbo kwa n'odogwu Adịlịja n'Igbo bụ odogwu Brigadier General bụ odogwu ka anyị kene ejikesi ebe n'ebe Ozo bụ nze nnanyelugo n'Igbo Ozo bụ nze nnanyelugo na n'Igbo Ozo rafu nwa Igbo bụ ike Ozo ugo n'Igbo Ozo Chike Ezekwe Ozo Enene Bakụ bịa kana ndị enye eche Ozo nwere agba n'Igbo ndị na-eche eche obodo ekwelugo ndị a na-eche eche obodo ekwelugo ndị a na-eche abịa obodo ekwelugo ndị a na-eche eche Ozo ndị nwere agba ndị a na-eche abịago obodo ekwelugo ndị a na-eche eche obodo ekwelugo ndị a na-eche abịa obodo ekwelugo ndị a na-eche eche Ozo ndị nwere agba ndị a na-eche abịago ka anyị kene Ozo nene nwụso bi ya ọbụla Ozo na n'Igbo ọbụla Ozo n'Igbo na anyị kelele gị chi Ozo obi eze ala bịa Ozo eze ala odogwu Ozo Emeka nwaji obi ọbụla Ozo na anyị kelele gị Ozo obiọma nwaji obi ugbo mmelu obi ya Ozo ugbo mmelu obi anyị kene Ozo John nwa ebele Ezugo n'anya ikelele gị Ozo Ezugo ya Ozo nweke anyị odogwu Anasu achala kede Ozo Anasu achala bụ odogwu Ozo Chikarize bụ ya nnukwu Ozo n'anya ikelele gị nnukwu
nwayọ ọzọ nwayọ na n'Igbo njikwalio nwayọ wee gawa ọzọ nweke nnebe ọzọ ugo nwanne gwa n'odogwu ọzọ ugo nwanne bịa kana ọzọ ugo nwanne ndị ọzọ kenele gị ọzọ krisova eni nweke ọzọ anyanwụ na n'Igbo ọzọ anyanwụ anyị ekele ọzọ nwa bụ nwoke ya ude chikwu ụfọdụlụ odogwu ọzọ ụbọ nna ma bịa ọzọ ji akọ n'anya ikelele gị ọzọ rabọtụ nwa dị njọ ọzọ Chinedu n'anya ikelele gị ọzọ Vredik Ebumike uchi na nwata ọzọ chi na nwa ọzọ chi na nwa uchi na nwata anyị ikelele gị ọzọ George ọnwa so anya ogbulu enyi bi ya ọgbagbulu enyi ogbulu enyi na n'Igbo ọnwụ mere anyị ofu ọzọ ogbu ekwearize n'ọwa ọzọ ogbu ekwearize bịa ọzọ nwanyị arize bịakwue ọzọ nwanyị arize bịa ndị be arize erike nnukwu ka ike n'ọzọ Ifeanyi ka ike n'ọzọ Ifeanyi nwa agbata egwe ọzọ dị iche odogwu ọzọ Alexander Eninwe Olise ọzọ na n'Igbo Eninwe Olise bịa ọzọ na n'Igbo ọzọ n'Igbo n'anya ikelele gị ọzọ Ruben eni egwu n'ife ọzọ nwa egwu n'ife anyị ekene ọzọ Christian nwekwe n'ugo ọzọ omemgbochi nwekwe n'ugo omemgbochi nwekwe n'ugo omemgbochi n'anya ikelele gị ọzọ Sunday Eke anyị ikelele gị ọzọ Simon nwekwu ego onye ikelele gị oge ụka nzubelue oge ụka nzubelu bịa chinyela ọzọ n'anya ekele chi gị nyeliga anya chi gị nyeliga ọzọ ọzọ nwere agba n'Igbo ọzọ nkili na n'Igbo ọzọ nwere agba ndị n'Igbo ji dị ebube abere ya ka anyị na-ekwu onye ọzọ ebube bịa ọzọ nwere agba n'Igbo mmemme egwu ego ọzọ nkili na n'Igbo mmemme egwu ego obodo ekwelugo ndị a na-eche eche obodo ekwelugo ndị a na-eche abịa obodo ekwelugo ndị a na-eche eche ọzọ ndị nwere agba ndị a na-eche abịago
ekwelugo ndị a na-eche abịa obodo ekwelugo ndị a na-eche eche ọzọ ndị nwere agba ndị a na-eche abịago enu ụwa ijemnem ijemnem Ozazik nwa Ugochukwu Isaac Ugochukwu Nweke bịa kana onye ọma bụ agụ bịa onye ọma bụ agụ bịa kana ọzọ jere ụmụ nwa agụ owu bịa ọzọ jere ụmụ nwa agụ owu bịa ọzọ udo na n'Igbo ọzọ udo anyị kelele gị ka ikene ọzọ jeri aka ọzọ jeri ihe ndị ọzọ kelele gị onye ọzọ na bụrụ si ya chibu ọzọ dị ebube dị ọzọ dị nwomi inezie ndị ọzọ dị ebube na n'Igbo bana okpu mmewe iche ọzọ agụwa gị agụwa onye ọbụla nyaje chibu ọzọ nyachibu ọzọ na ọzọ dị ebube inezie Rogers Owele na Okorocha ya na okpu mme ịmali na ọzọ na-ekwesị ekwesị Owele ọzọ kwesịrị gị ibe ji mali Igbo bụ okpu mme onye na-echiri ọzọ ya gwakọwa ọzọ na ụka anabụrụ ọzọ ụka anabụrụ ọzọ alụsị adịrọ n'ọzọ ibe ji eme obodo eme ọzọ ka Igbo ji eme ọgaranya bebe obodo ekwelugo ndị a na-eche eche obodo ekwelugo ndị a na-eche abịa obodo ekwelugo ndị a na-eche eche ọzọ ndị nwere agba ndị a na-eche abịago obodo ekwelugo ndị a na-eche eche obodo ekwelugo ndị a na-eche abịa obodo ekwelugo ndị a na-eche eche ọzọ ndị nwere agba ndị a na-eche abịago ibe ọbụla na-eme nwaanyị anọzi anya bụ ife nwere isi ya ga iji si ka anyị were oghele a wee kene oji efi ndị ọzọ n'Igbo niile anyị na-ekene chialedi ndị oji efi n'Igbo oji efi Maria Arinze Ugo chakela achake anyị kelele keduzi maka Lady Millicent MC Ebenebe Nneoma Ọchịọra Omenyi oji efi St. Matthews n'Igbo nne mụrụ ọzọ n'atọ oji efi ị ga-ebuzili mgbe ekene keneli m ndị oji efi ndị ọzọ n'Igbo n'ofu n'ofu ebe onye anọ na lili nke ka onye echere ya zali anyị wee bulu ụba ekene bụelu ndị nne mụrụ obodo n'Igbo Women General Assembly ọ bụ obodobo nke n'Igbo si n'aka onye isi ya bụ Mrs. Victoria Ogbudo Nneoma Eriko Ọchịọra Ada Ube ekene delege keneli m ụmụ nwaanyị ọgbụ obodobo n'Igbo ka anyị kene ebe ndị eze na-akwado ezi ike n'Igbo ya ndị eze na ọ ga-adịru mma His Royal Highness Igwe Achebe Agbogide dị Obiọfọ Ọnịcha onye ọma
ise onye ọma ise n'ise ise n'ise na anyị kelele gị igwe robot si eze onye ọma dọkịta si eze bịa eze dunu ka ọhịa klan niile bịa nwanne atọ eze n'ugbo oke ọhịa n'ugbo anyị ji ga-agala ọ bụ ka mgbọrigwe Chijioke Nwankwọ Ọsụọfịa 2 na Nnọfịa onye eze dị bebe anyị kelele gị igwe Ọsụọfịa na anyị kelele gị injinia S.I. Ọka bụ onye ugwu JP n'ọbụna ogene ọbụna anyị kelele gị dimkpa alụsị ogene anyị kelele gị igwe BM Okeke JP igwe baga na ego na-etete igwe eze na-anwụrụ anwụ igwe baga na anyị kelele gị igwe leyasi nnu nna nyeli ezi nwanne m nwanne onyeli igwe talinchala anyị kelele gị igwe talinchala ụmụ eje ka isi wee bịa ụmụ eje isi bịa anyị nwere nwanne bịa na anyị bụ ofu na anyị kelele gị ka anyị kene ezigbo nwanne anyị His Excellency Mr. Peter Obi gọvanọ Anambra steeti bịa okwute ndị Igbo bịa kana ekwekwana ka ọkụ na ojikwu ugwu elegị n'aka ka ọ nyụrụ ya lụọrịkwana gị na ojikwu anawago haba onye ọma Peter Obi Senator Chris former governor Senator Chris Ngige nwa bụ eze onye ọma nwa Ngige ga-agha n'ata ị ga-achị ọzọ na Ngige ga-agha n'ata ọnwa ndị Igbo niile ezi oyi n'Igbo na Ngige ga-achị ọzọ lelelele Chief Injinia atọ n'ugbo eweruka eze ndị ntọntọ ebuleze na atọ wee jụsi n'ọbụla iwe ego na-eme ọ bụrụ ala iwe ego na-eme ya wee bulu ego na-ebịa na eze a na-alịrụ ugwu ma eze na-ebero mmiri ma eze na-agbara ọsọ omezọbụ na-eme nete emekwugo atọ wee jụọ Robert wee ghanata eze n'ugbo ebube ndị ebe anyị eze n'ugbo ebube Igbo adagbe onye ukwu ọzọ Igbo ndụ onye na-amụ nke ya sheik paija ka anyị kelee Kolonel Chief George Uzie
ise eze ụzụ dị tiri n'ọka ụzụ na-echilila eze haba ka ikene chief dọkịta Godfrey Motolue ka ikene chief dọkịta Godfrey Motolue special advisor to Anambra State Governor on chieftaincy matters and town union matter ka nkenegwu Emmanuel Igbo kunye onye meliki ibe nwabụrụ ire na nne anyị kenele gị akpa mma na n'Igbo anyị kenele gị Imobi kelu onye ọma ka ikene Imobi kelu onye ọma onye chịkọrọ ibe niile na-eme ibe maka na ọ bụ mmadụ bụ n'ijele agbaka maka na ọ bụ mmadụ bụ n'abịa zụrụ azụ maka na ọ bụ mmadụ bụ n'abịa zụrụ azụ ọzọ nkili na n'Igbo ọzọ dị ebube n'Igbo obodo ekwelugo ndị a na-eche eche na ndị oji eri ọzọ ọ bụ nna ka anyị na-eche abịa ije nwayọ unu mana ebe ọdịnala bụ nwayọ ndị a na-eche eche ọzọ ndị nwere agba ndị a na-eche abịago obodo ekwelugo ndị a na-eche eche obodo ekwelugo ndị a na-eche abịa obodo ekwelugo ndị a na-eche eche ọzọ ndị nwere agba ndị a na-eche abịago obodo ekwelugo ndị a na-eche eche obodo ekwelugo ndị a na-eche abịa obodo ekwelugo ndị a na-eche eche